Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ọzọ. Asị m onye bi na naanị unu m nọ ya dịle gị mma. Asị m ụtụtụ ọma, afịfịa ọma, uhuruchi ọma. Ebe ọ bụ ị nọ n'afọ vidiyo ya, asị m ihe ọma ya akpọ nwoke, ihe ọma ya akpọ nwaanyị. Ndụ azụ ndị mmele biko na m. O nwekwana ihe ọzọ na-akpọtụ n'efere mba ụwa na nwanne anyị nwoke si na ndị na-apị ihe ọpịpị bizon apịta ego na ha ehi etike ya na ụzọ eziokwu ọ na-aga agwa ha. Ọ sị na problem ya na ha na-enwe bụ na ịpụta na-asị anya lọkụ client, ọ na-ajụzi ha sị ha na ọ na-alọkụ client gị na onye ahụ emeli biznes, onye ahụ akwụghị ụgwọ maka ịpụta ị na-achọ ihe eji wee lọkụọ mmadụ ibe ka mmadụ ibe gị nye gị ego. O nwere ihe gị na ha kpa gị na onye ahụ mee biznes akwa ka nnọọ ka esi kegbuo spirit ya ka inye ha ka ha nye gị ego. So this man wee pụta ka ọ sị ka ọ kọọ story ihe nye na YAHOO boy mere ha ji wee na-akpụ ya asị maka na ọ naghị ekwe adansi tụrụ atụ na ọ na-agwa na ya nwa mbụ na dibịa nke na ọ na-akwụba aka ọtọ. Ọ nọghị ihe a bịa lọkụ client maka na anyị na-ekwu ndị ọjọọ si na-ekwukwa ndị ọma maka na nwoke abụ na ọ na-eme indeed na ọ na-eme ihe anụnwa okwu n'ọnụ na vidiyo anụnwa indeed na ọ bụ na ọ na-eme ya. Ịma na ndị a so na the few anyị agụta nwa ọrụ si na ndị a bụ ha anaghị sọpọtụ ajụ maka na ha bido ha na lọkụwa client mgbe ha ka a na-abịara gwọrọ ya ọgwụ mmadụ, mgbe aka ya bịa gwọrọ ya ọgwụ demospe, mgbe ahụ Igbo bụ abawana ya agwọ demospe ọwọkụ agwọ Igbo bụ agwa isi agbọ ego akọ na akpa ha agwọrọ na-akpagharị. Mana like m ka nwoke a si ekwu okwu biko achọrọ m ka unu nene vidiyo anụnwa na-asọskraịbụ na chanel anyị Igbo Channels TV. Ị na-asọskraịbụ na ya ka gbakwa na arụ na-efolo anyị na Facebook maka anyị nọ Facebook kwu ị na-efolo anyị ebe ahụ. Nwekwa ozi ọzọ dị mkpa ozi dị kwam anyị na-aga epost ya na Facebook. Anyị na-epostkwa n'ozi n'elu mba niile. Mgbe na-asị ka ị nene vidiyo nwoke a pay attention n'elu ya to the end ka ị ma na agụwa ndị ọjọọ na-enweta ndị ọma na nwoke a happens to be one of the few ka nọ na Igbo a na-retain the real omenala ma ihe ha na-eme. Enenu vidiyo ya kwunu for ihe m ji wee na-ehe ili ya n'ụbọchị nke taa. For the past 3 days, although I have been receiving such messages, but I don't know, for the past 3 days it has been on the increase. I don't know what Mark and one soccer Melo. My posts and page have become more visible and attracting a lot of viewers and followers, and then consequently leading people to my inbox within the past 3 days now. And there have been like thousands of messages from people who are into and then I pay for people. And their demand from me, Dibia, is always Kirifa game Kalo kwa client. Kirifa game ka client kwa Kirifa game Libya na cash out, manyawa ada cash out. I just decided to engage the guy. Like normally I don't have such time. Mona such people in boss. But this particular guy, I just decided to engage him. You know, India. I said no, if any game ka onyo chanyaji kwa yo YAHOO. My clients to pay
me. Where see enjoy a see a do transaction again at this client in Melo or that will go where because I'm na tupo mother will go for something. It is either Melo product let's say the person which the person have received or maybe yet to receive but confirmed to be received, the person will now make payment. Or there is a service that is that you have rendered to the person for which the person is bound to pay you based on agreement. That is transaction. So enjoy and see kedu afia kedu product mobo kelafia service even that this client ga akwụgo ụgwọ ọ na-agba wakete okwu okirikiri ọjụba ma sị m ọ na m abụlọ dibia nsi of course am bụ dibia mana ama m na tupu ese mmadụ kwụọ ụgwọ for something n'oge enwe business gị na onye ahụ mere kedu business gị na the client mere so money ya wee kwugido nya ka money ya na chat nsi ka m were go phone ka m megodo video maka mona the guy kwugido osim that na the onye ọcha na na-ekwu that na no nwere iru onye nyanwa ji wela chat the onye ọcha and na the onye ọcha fall in love with the person ya ji iri wela chat ya you know na ya chọrọ ka ya napụta ya ego nsi ya oke ina impa so achọrọ m ịsụ nke Mark nwa Nsụka ya eji wee ban page m impa so maka ndị masụ oyibo nsi ya so ị na-eji iru onye ọzọ were anapụta mmadụ ego wee jụọ nsị azumi na mmadụ onye ọzọ si otu a wee mee ngị nwa were iru onye ọzọ wee bịa napụta ya ego kedu ka obi ya adịghị ebe a ka ọ nọzi wee sị m na obi ama ndị ya mma mana ọkwa na otu situation obodo si wee dị na ọrụ adịrọ na afọ ife emere what an excuse. You see, my fellow dibias, and unfortunately, ndị aka ji ọfọ ana m ada anụ n'ọnụ ndị aka ji ọfọ ụfọdụ na ndị dibia a na-ekwu okwu a na-asị na mgbada ga na-akwụ ụgwọ ahụ m aka ji ọfọ anọ m na mmụọ nọ na mmụọ otu anụ ụfọdụ ndị dibia na-abịa eme mmụọ ma ndị aka ji ọfọ ụfọdụ na-abịakwa na mmụọ ma eme mmụọ onye ọbịa ọ na-aga ọfọ na-asị ndị a na-alụlụ ọrụ na mgbada ga na-akwụ ha ụgwọ mgbada ga na-akwụ ụgwọ kedu biznes gị na dị mgbada mmere o ji akwụ gị ụgwọ kedu biznes tangible business gị na dị mgbada mmere ọ na-akwụrụ gị ụgwọ nwanne ifuru ezi nwa na-ede ya na-afọ ife anọ m ya eme this message maka na mụ bụ saint mana maka na ezigbo mmadụ mụ nọ ya n'orikazi nne abụkwara m ezigbo mmadụ mana ama m ụzọ nsi welu ga na-abụ n'ezigbo mmadụ ana amakwazi m the level of awụ ezigbo mmadụ m mana ifere ihe a na-agwa gị ụmụnne m ụmụ Igbo wepụ aka enwe n'ofe maka na ọ ga-aghọrịrị aka mmadụ wepụ aka enwe n'ofe maka na ọ ga-aghọ aka mmadụ ori bụ ori no matter akwa ịkparụ ibe dị ori maka na mụ na this guy nji aside na example na-ekwu
ọsị m na ife ya jikwa na-eme ife a bụ na ya achọghị ije zubo ori n'ọnya mere ya ji wee na-eyi uzuze ụbụrụ ya wee na ihe dịga nọ na-agba m ọ bụ na ife ya ji eme ya bụ ife bụ na ya achọghị izu ori n'ọnya mere ya ji were ụbụrụ ya wee na-akpachụzi ego na that way. Wee jụọ ya nsị ide ezu ori. Then what are you doing? What are you doing? Isi na ide ezu ori. Mana ị na-eji iru onye ọzọ were eje aghọrị mmadụ anapụta ya ego. Kedu ihe ị na-eme? Ọ bụla ori kachara ori. Ori nke anụnwa bụkwa ị na-akọmit 2 ori at a time. Number 1, ị na-akọmit n'iji iru mmadụ ezu dị ori. Number 2, ị na-ezu ori. Offense gị dị 2, double. Ụmụ Igbo. O nwere ajụjụ dị gaa jụrụ m. Ọ jụrụ m ọ na-ebụlọ dibịa. Like, ezi nwa na-ede, are you not a dibịa? And see, of course, I'm a dibịa. So, in other words, na ndị asụ onye dibịa n'ihi kwesịrị ịnọ na-alụ dịka ọrụ a na-asọpọtụ ndị a na-ezu ori. Nwanne, ebe o si ewute m bụ na this attitude ejidego a n'Igbo gbalie. Ịgada ụmụ okorobịa ten kịta, abụladị ụmụ okorobịa na ụmụazị nọcha between the age of 14, 15, 16, 17, 18, 19, 20 to 25 ụmụazị. Ịkpọta ha like 100 kịta wụsa. About 80 of them nọ into this act. Ụmụ Igbo wee na-ajụ, what is our fate? Where is our future? Nke nwa bụ dibịa na aka ji ọfọ na-asọpọtụ dịka ife a, malụ na-ewu nkịta na-atọ ọkpụkpụ anyawara ya n'onu. Ihe esoro n'ife akpọọlụ gị. Osoghọ n'ife mmụọ malụghị ọlụ sịrị gọlụba. Osoghọ n'ife akpọọlụ gị gị lụa, malụ na ọ bụrụ na ya lụchaa ihe a, inwelu share n'ife soe, ị ga-eso wee kwụ ụgwọ ya. Biko ụmụ Igbo asị m ebe onye na-echa vidiyo ka barụ shie vidiyo anụnwa. Ọ bụ na mma afa nwoke nka ya ịkpọ afịa. Ndị a bụ ndị oyi abụ ha sị gị bụ mba bụ mba. Maka na ọ bụ na ndị ọjọọ na-apị ihe ọpịpị anụnwa bụ ịzọ ndị YAHOO na ha nwetanwere onye nke a na ha gwa ha sị na ọlụ ha ọlụ. But you cannot endure na mmadụ sị gị na ọ dị eme ụdị ha nwụna na-afọsụ mmadụ ka o mee ihe ọ na-akwesịghị ime, ka o mee ihe ọ na-achọghị ime. Nwoke a ghọgbuzie na nkịta analụ unu ego tumoro n'unu abịa bewe ejikwa wee gwuo anyị, ajikwa wee gwuo aka akọ na akpa nyebe ihe we ọkọrọ anyị wee gbuo ibobo gbugharị ya ebini gbuchie ebini gbuli ya tolotolo n'ime ya gbuchie ọlụ ha ọlụ asị aka eje nweta ngwele anyị nwetacha ngwele nweta kamelion odosinsa alụ unu na-aba. Mana ịpụta ị na-achọ client anyị na-achọ ka m jikere gị ihe ị na-achọ ọgwụ onye ahụ ji gwa ụgwọ. Onye na-ajụghị ọgwụ ụgwọ ementa bụ ndị baya sị na ementa eme imo. Ị chọrọ ibe bịa n'alị ya nke o ji eji onye oshikwu n'ụbụ. Na-ekene nwoke ekere ibịa ka o si disappoint ya ha. Na-ekene nkwukwu na-asị anya jide ka o ji. N'ebe anụ nwaanyị nọ anyị fụ nke ọma na ị na-ekwu ya anyị ekwugo nke ọma anụ nwome na-asị jide ka o ji. Ya na-eme ọfụma share na vidiyo ka anyị ma na ọ ya afịa ka anyị sorokwu ya kwee ya n'aka si ya dike n'ọgbanika ka dị n'mgbe ọzọ ụmụ Igbo.